One thing man hang fail Kasi fail. This is a movement ebidogo from the palace of Den Palace. Kama kwama I continue from Ebaha stop during the time of Benin Empire because they actually influence our people more. Where and Eba waka ihe fu megana from there. Watch and keki etitetola. Gwa mmadụ ihe ọ ya aba nwe. Okay, beautiful people, it's your boy again, Chukwemeka, aka the XDT and the YPE, the extra talented young progressive entrepreneur, the RAB, refinable boy, SBGC, street boy gone classy. I'm doing this under the platform of Namen TV, and today is another fresh day. I will say Happy New Year to you all because we are starting up this new year with nice concepts towards the unified Igbos now. And I have right here on the show my good person, my good friend, Kainebi. Happy New Year. Ndewo, Happy New Year. Happy New Year. Otela wande mobolo na ekwu. But then ihe nọ na ihe ahụ na mle anya na ihe na-eme. Ị na-agba ezigbo mbọ. Ị na-agba mbọ na ihe a na-arụ na the unified Igbos now. Ka ọ godire m kedu ihe na-enye gị agbamume a iji na-agbasi mbọ ike? Ife nke wee eziokwu hụ na dịka unu si mafa m bụ onye nwe mmadụ Kainebi. Ife na-enye m agbamume iji si ike na-agbasa ozi ihe gbasara nchịkọta Igbo niile ebe niile ha nọgasị na obodo Nigeria na mba ọzọ bụ na akpụ anyị n'ọnụ na-aba anyị aja afa. Bụta ileruo anya Nigeria ejekọrọ iwu ihe ọwụ taa ọ bụ na ya anọghọ n'ime fa. So a na-afụ anyị asị ndị achịkọtara onwe ha mụnwa wee malite si na Igbo niile ya adịrịrị otu because na mafugo na agha anyị na-anọ abara agha ofonye ya anọ. Oh yeah, man. Okay, afọ 2022 agago and na page gị ịgbanwere aha from Eka na Igbo bazie Igbo EZUE. Ka ọ gụdịrị anyị ka ihe kpatara iji baa afọ ahụ Igbo EZUE. Na mbido ihe nji zawa n'izizi Eka na Igbo wụ na Eka as a people, Igbo as a word, Africa as a people, and no go under context and we'll go series of arguments. And for me to draw attention more, I decided to go with that two word, Eka na Igbo. Eka na Igbo. I'm no yabo na afọ the half na page ho. Eka na Igbo. I like inyo anya ka ọma ihe the afa egwu 04. So all ye men in jiwe ba ya Eka na Igbo. We bido nkọwa na akọwara ndị mmadụ otu ọnọdụ anyị dị and mmasị ọdịnamma ihe enwe na anyị na-ebia together. Ebe a ka okwu m na-aga na-ejighị anya wee na-afụ na ndị mmadụ enwewo ego nghọta wee jee dịka ngị nwanyekwa aka anyị ejego Benue, jee Kogi, jee Edo steeti, jee Delta, jee Bayelsa, jee Rivers, jee Akwa Ibom, jee Enugu, jee Imo, jee Abia, jee zuo ebe a niile. Ọ bụ na mmadụ ibe ọ na-eto anụgo nkụtụ ihe anyị na-ekwu gbasara nchịkọta Igbo wee kpọzie ya Igbo EZUE. Damin Igbo ezugo, Igbo EZUE. Anyị agbakọgo ka anyị mezie ihe ka odo obodo Nigeria na mba ndị ọzọ ị na-ewuru anyị ọkụ ka o doo ha anya mara na eziokwu na Igbo adọ ego. Ọ ya ka afọ anwa ji wepụtazi ndị gbanwe afọ a from mbido ya Eka na Igbo pụta ebe anyị nọ kịta na wee baza ya Igbo EZUE. Igbo ezugo because na onye Igbo aka amarago na ọ bụ onye Igbo. Eka amarago, Anọcha, Kwale, anyị niile, Anambra, Enugu. So ndị ụmụnne anyị nọ na Rivers State anụwago kwue ma ndị ekweregoro ekwere ma ndị ekwerebe. So Igbo ezugo. Ozuzu a izizi na anyị achịkọta ọnụ kpawazie dị meni nkata dị na ya ịgosi na anyị bụ ofu. Anyị niile bụ ofu. Anyị niile bụ ofu. So amen.
Ihe gbasatara ịka ka m chọrọ ka anyị lebakwa anya. Mgbe m agara m Agbọ ọnwa gara aga, bụ afọ gara aga, bụ Disemba, agara m ka m fụ den onye oche ahụ bụ a na-akpọbu Obi, mana mgbe m garuru aghọtara m na ha nyochara m hụ na ihe m na-ekwu okwu ya maka Igbo, ha chọrọ ịnụ ihe gbasara Igbo. Kedu ihe dị iche Agbọ na ịka generally? Onweghị ihe dị iche Agbọ na ịka generally. Ihe dị iche ụda stool, oche eze anwa wụ ihe dị iche. Abịa n'obodo ka obodo si wee dị, onweghị ihe dị iche. Oche anwa wụ ihe dị iche. Oche anwa ị na-afụ Agbọ Obi Den Palace nwee ihe ọ na-represent, anọ ya ka o ji bụ na ya nwa n'onwe ya ụmụ nkata ndị ọ chọghị ịkpa, because na ọnọdụ ya na-represent something. So ihe dị iche ka na Agbọ there with that oche anwa, which is that Obi anwa, that palace, that is ihe dị iche, onwe ihe ọzọ. Ka o si dị iche wụ na Den na onwe ya nwee mmasị, o kwetekwa ekwete dịka ha si kọwara ya na ya nwawo descendant of Benin. Ọgwụla. Okay, mana ndị Agbọ, maka na ebe palace anọ na Agbọ Obi, mgbe m agara m n'ime obodo kpakọtacha nkata with ndị Agbọ Obi, ma a na-agwa m na ha bụ ndị Igbo, mana na enwere express order from the palace si ka abazina ụmụ ha the core Igbo name na ndị palace cabinet kwa si ka onye eyizina awere ndị echichi eji mara Igbo. Ịmụdịrị ihe a, ka ihe iche maka ya? Ịma na one thing oyi ama na ha nwe failuola. Ka si failuo, this is a movement ebidogo from the palace of Den Palace. Ka amakwa ma I continue from ebe ha stop during the time of Benin Empire, because they actually influence our people more. Where? And ebe anwa ka ihe a efu megana from there. Watch and keki etitetola. Gwa mmadụ ihe ọ ya aba nwe ya. Gwa mmadụ ndụ ị chọrọ ka obi. Ọ bụrụ gịnị, ọ bụrụ ide akwụrụ ụgwọ akwụkwọ, ide enye nni, ide maka na ọ nọ obodo gị ifili na Igbo eze, i decide go. Gwa ụdị uwe ọ ya na-eyi. Ọ ihe a, and ọ bụ na ndị befa mewe ya observe in 10 years, a decade to come to 2 decades to come, ụmụaka ndị na-aya amụzi within that period agaghị amazi ebe ha si, and agaghị ama na ihe a mitiri ebe a adịvụrụ otu a before. Ọ ya ka somebody like mụnwa iji wee na-agba mbọ na-anụ ọgụ na-adọli ime ike chọọ na ihe a niile, nkata a niile ha na-akpa agaghị abịa na mmezi. Agbọ, or let me use the word Eka, nwe 98% Igbo, nwe 2% Edo. That 2% who ndị ha use wee bata n'ime during the time of that of Benin Empire. I watch ha nwabu ụzọ civilize, ha nwabu ụzọ nwe development, run our government on their own. Then they started a journey of conquering their neighboring communities. Iwerutu aka na Agbọ, werutu aka ebe ndị ha welu aka. But funny enough, now they were unable to actually write off people's identity. They failed changing the names of the communities. That is number one failure. Ojideka, their conquering movement is EZUE. That we are asking a question: how can I be from so place, from so place? Nokwane ebe anwa, ọbụna nsi ebe a, abụ m onye Enugu.
Nzawa bab obudaya fande Hausa zangwa mafa Hausa the possible. But they are still they are still on that move, trying to conquer us the more. Oyake for the policy, then na cabinet and they put to place in Abo. They can only succeed within that Abobi enclave, not every other place. They cannot succeed in Abavu. They cannot succeed in Ebake. They cannot succeed in Akomazi. They cannot succeed in Umulede. Their laws and their rules and their policies can only end up in that Abobi. Because his kingship and his rulership were boundary. So he can only impose the dubious and the devilish policy, just as you have said, to his people, not to every son and daughter of a Kalan. That is what I'm trying to let you know. So he's actually working hand in hand with the Benin Empire to see if they can penetrate us the more. Now, Benins are shying away from the original kinsmen who we know to be Yorubas. They are running from them, running to us, claiming that we are together. You know why? If they actually believe Nazi from Yoruba land, Yoruba will have superiority over them. Okay, one Eka, you have been going around in Agari, in Achokwa, Ibasasi ozi nwanne, ozi udo, nyere ndị Eka ndị ọzọ, isi Akumazi, gela ndị ụmụnne dị na ndị Eka ndị ọzọ na-emekọ. Kedu o nwere any challenge ihe siri ike ị na-eme encounter ị na-enwetagasị n'ọrụ a ime ka ndị Eka niile wee kwuo okwu na ha bụ ndị Igbo? Challenge I know when they were one challenge the ife ozi nokoto no when nine a jebona even a canal generally and neoma, you know, as a people. So when we got there now, the people ifo na ubundeka ndị a neoma ndị kwale problem na nsogbu a na-enwe ni ha nwee ịghọta ozi anyị na-ezipụ na ndị a anọgo ọtụtụ arọ living with lies, wrong information. They have never in any way been challenged by anybody. So they've lived with it for 1 decade, 2 decades, 3 decades, up to 40 years. Automatically, those lies has become truth. So it's not something you are still going to, you know, take away from them within it and a twinkle of an eye. So the challenge I know, most of them are still asking questions, and the ones in where they are saying they are saying facts from what we are saying, and they are making research on their own, discovering that Nahawanungu have been living in illusion, they have been living in lies. So those ones are now helping out to actually, you know, educate some who are still living in darkness. Just like, for example, 1850 something, somebody came to this part of the world. Osai no discover River Niger, whereby River Niger. Now the name River Niger, everybody for Nabai, Ndihamu, after that event of advent of this Mongo Park and so on, most of them are Marozi after the many. But that is a wrong information, because before Mongo Park, our forefathers have been fishing from this river. They have been, you know, doing all sorts of things there, fetching water, and they have names they give to that river. So they know that the river like this is within their own community. So somebody from nowhere, they see no discovery, yeah? And our people, they accepted it. They put it in the school syllabus. When you discover something, should be somebody, the first person to see that thing, or the first person to have a knowledge of that thing. Is Mongo Park the first person to have a knowledge of this river? The answer is no. But our people have actually believed, and we have agreed that now he actually discovered the river, which is wrong, which is false information. This is what is wrong with our people. Our people have been living for a very long time without proper information about their history,
about their origin, about their custom, about their tradition. Igbo na atu ilu si na onye amara ebe asi weli ozu ochi bowa no yesi nuko we bowa. So what is happening to our people today is because we have been fed with wrong information. Some of the ones we call knowledge are the one that is destroying us today. It's not a knowledge. So it kept people. The problem we know for too sure. Are you not aware? I just mentioned my community, Akuma Zomoja. Are you not aware we have a neighboring community that is called Oba? Are you not aware that we have a neighboring community that is called Owere? Are you not aware that we have a neighboring community that is called Akuku? Are you not aware that Ozo Obolo that you see now they call Ozo Obolo in Anambra exists in Delta State as Oboro? So this one now is Ozo Oboro, meaning Obolo Nkozo. That means there is an Oboro somewhere before this one. So when people begin to tell us that we are not related, it is because our people are adopted. I always tell people, I say, after the war, that was when the movement, the preaching of this disunity became so real and fervent. Reason, after the war, our people never wanted to offend Nigeria by answering Igbo. They want to be in good terms with Nigeria state by answering Delta, Niger Delta.